humiliate Ebuka Obi, not knowing na in a progress one matter. You are promoting that young man. I will not say anything. There is a time on where a video made on my page, Gafia. More than 6 months. Where Joas this young man, Osinaka Chuku. Because I didn't mean mame. Before if bonya, I stand there, Kwoma Kamajo. You will know. Never be him for Niha. Manamone Jerosin disturb him that I should speak. Ebuka Obi, Obodo no nyinya Maria Sirona Kachineke. Mwa aga kwapugia ni mono for years. Obodo no nyinya Maria Ebuka Obi Sirona Kachuku. Otutu mada ge wogoria we mere rag. Mana ajugo mese kamona monke musiebe chopota ni iki ese na chuku. Ona dere mo ha dey confirm on the amoma because he and amoma they made it too much. But there is a day and a time on the better not say about this young man, and the God show me everything. Now what we don't know where he hold me where potowa. Now Olusi Mbogazo Oboda. Omunne ya okwa ndi Igbo ibe ya we na achozi ka ha gbanya karate gbatuo nya ihe wute na onye a na-agba karate bụ nwa Igbo afọ onye Igbo ibe gị nwa afọ Igbo ibe gị ọ bụrụ na ọ bụ onye tribe ọzọ na-eme this young man ihe a ọ ga-ekwe m die mana achọ m ka nkwujere ndị Catholic okwu a ihe a na-emenu ibu priest o ibu reverend father ibu prophetess o ibu prophet whatever you are mara na ọ bụrụ Ebuka Obi ka a na-eme ihe a onye a na-eme ihe a bụ the Church of Christ. Ihe ha chọbụ ka akwatuo nzukọ ihe ha chọbụ ka anụ debe afa Jesus n'ụwa but it's impossible. Ihe chọrọ bụ ka eme gịnị ka adị show na close ihe a na-akpọ ị na-anụ Christ a na-akpa afa mana anyị amara what is going on. We the Christians esolu na-eme nwanne anyị accuse onufugo na enwere ike isetili mmadụ trap. No one is above no one is above temptation. Even our Lord Jesus Christ emere gịnị how much more human being? Why are we troubling this young man? That man is an innocent man. But achomu ka ihe warning n'ebe ọ bụ na onye na-anụ onum. Any man na-agba war wee nyere Ebuka Obi ma ọ bụ nyere Fada Mbaka ma ọ nyere Fada Ebube Monso, the person is killing himself or herself. I hear you, ma. Ihe bụ ndị Chukwu weteke wee zọọ ụwa. Mana because na Igbo achọrọ ihe ọma. Ọ bụrụ na ọ bụ na another tribe ka anyị nwee a great man of God like this, a ga na worship ha. Oh yes. Ọ bụrụ na another side ka enwere ụdịrị ndị a ga na worship ha. Ebuka Obi nwanne m, mana ya na m achọ ịgwa gị ihe Chimu si m gwa gị. Enigwe si m gwa gị. Nye nwe n'ife ọbụla mmadụ ga-ekwugata. Be you who? Ibu father, ibu brother, ibu sister. Abịakwana bịa soo mmadụ okwu na Facebook ọzọ. I hear you. Awa na anwasa ha okwu na Facebook. The more ị na-asụ okwu, the more ka ha na-capture ife ha ga-ekwukwa mmụọ. The war just started. Ihe ka na-abịa garịrị akarị. Ebuka Obi enigwe si m gwa gị. Ihe ọbụla ga-eme ka gị nwa bụ mmadụ saa ha okwu wezuga ha na Chineke kpọrọ gị okwu bụ onye ga-asa okwu a. Oh yes. Ọ bụrụ mmadụ ga-asara gị okwu ị gaghị asara onwe gị. The war is coming. Ihe ha kwu ọmalụkwa another 3 months. A ga-afọ ọchịkwa another thing wee gwa Ebuka Obi. Ndị a na-achọrọ ka anụ afọ Jizọs
Ebuka Obi makwara na mbosi ọbụla i mere Chineke ji gị mee miracle, a ga-atụgharị miracle a sị gị na fake. Ebuka Obi makwara na mbosi ọbụla i gosiri mmadụ nye mmadụ ihe, a ga-atụgharị na ihe a bụ na ị na-achọ ihe. So get ready, because devil can never fight a carnal man. Ọ bụrụ na ị nwere ife ịbọ, there is no way devil ga-eji fight again. At all. All because you are a hero. You are a destiny man. You are a great prophet of our time. I don't know who you are, but I had the revelation. That is the reason why I'm here. Ọ bụrụ na ị ga-anụ okwu a nwanne m na nwa m, nye nwere ihe ọ bụla ga-abụ challenge ga-abịa, enyenakwa ha reply. Never you reply to any man. Ihe a na-akwu bụ mgbe ọ bụ na ị reply okwu, ọ na-abụ ewe ha ga-ejikwate gịnị wee mekwa okwu a ka ọ dị bigger than before. Oh yes. Ebuka Obi, ọnụma gị dere. The second thing God si mụ gwa gị, ekwana ka onye ọbụla rakọ gị na Fada Mbaka. Fada Mbaka is your father. Fada Mbaka is your godfather. And ihe ọbụla imekatara bụ eme ka gị na-eso okwu. Mmụọ na-echere unu na-abụ ozi ga-anọ n'iwe, because na unu na-abụ dị ka nna na nwa. Oh yes. Nye nwekwa n'ihe ọbụla ga-eme ka iloru mba ka iro. Lapụ ife na-aga na social media. Yes, ha na-ekwu ọtụtụ ihe. O nwere nke ọ bụ gị nwako. Fa na-eflame so many things na-ebo gị ka o wee bụ na-emegide gị. Mana Chukwu malụ onye bụ onye. Oh yes. My brother Ebuka Obi, wherever you are, remember, I have never abịanughom na adoration oge. Amaro m onye Igbo, mụ na gị ekwugo, mana until the day mgbe m na-achọ ịlụ album m, message maka gị wee bịa m n'isi, and that is the day I mention your name. Unu mana ọkụ ọchịchọ dị n'ụwa akwerosi mara ndị bụ ndị. Oh yes. Onye na-eme omenanị na-asịsị na ya bụ Jizọs. Sure. Anyị amarozi nke a na-agha. The worst part bụ na ihe a na-eme a fight bụ ka adị show na-emechiri ị na-anụ aha Chukwu, mana ọ dịlọ possible. O nwere onye ga-emechi afa Jizọs. At all. Maka na o bidogo na mbụ, and ọ ga-adịgide ruo echi. Amen. I want to tell all my fellow pastors, prophetess and the prophet, reverend fathers and reverend sisters, wherever you are watching me from, I don't know, please calm down. Stop fighting your fellow brother. The fight is not of you. Onye ibe dịrị bụ Chukwu. Oh yes. Anu sosi na nwa ọgọ. Na ife unu ga-eme this time, jikọ na aka ọnụ ka ebe ebere ka a convert ya souls. Do you know how many souls Ebuka Obi na-akụta in a day? Do you know how many souls Ebuka Obi na-atọyata in a day? Why are you fighting grace? Kedu ihe na fight grace? You cannot fight grace. Because obugodu no nwe crowd. Ebuka nwe crowd. Nwanne onye ọbụla nwere amara nke ya. Oh yes. Ụdị crowd Ebuka nwe. Mụnwa bụ mama ejimi ịtọ nwe nya mma control onwe ya. Mana o nwe the grace I control ya. Nke Chineke nyere m dị m mma na-arụ. Kedu ị na fight onye chi ya mere mma? Ndị amụma wee tụgharịzie na-ebuso ndị amụma ibi ya ọgụ. Error. Echegokwa m ozi nna m ji. Ezigokwa m ozi ezi. Onye batara na nnọkọta agụba m. Ha na-ajụ m onye bụ onye ahụ m ụwa. Onye bụ onye ka ga-eso. Ha na-ajụ m onye bụ onye ahụ m ụwa. Onye bụ onye ka ga-eso. Okwukwe na-ezọrọ ụmụ ụwa ka anyị ji bụrụ ụmụ Chukwu. Okwukwe na-ezọrọ ụmụ ụwa ka anyị ji bụrụ ụmụ Chukwu.
Kaisoke na no ndimbo kaisoro ndimbo nke gbara ọsọ. Kaisoke na no ndimbo kaisoro ndimbo nke gbara ọsọ. Ndimbo ke gbara ọsọ agbara ya na-enweghị ekworo. Ndimbo ke gbara ọsọ agbara ya na-enweghị nkewa. Ihe St. Paul na-ekwu nyeka nse Maki na-akọwa. Ihe St. Peter na-ekwu nyeka nse Luke na-akọwa. Mana St. Paul oge dị ugbu a na-ekwu okwu dị iche na nke Christ. Nwachukwu St. Peter oge dị ugbu a na-ekwu okwu dị iche na nke Christ. Ọ bụrụ ife na-eme kịta. Let us change our ways. Lapụ na Ebuka Obi. Gbaa ọsọ ndụ gị. Gbaa ọsọ ndụ gị. Gbaa ọsọ ndụ gị. The judgment is not from you. Ọ bụrụ gị ga-judge. Whether you be onye menana, ibu onye ụka, ibu onye na-ekpere nke na-ekpere, allow on the day of judgment, allow God to judge. Kedu ị na-ekpere mmadụ ikpe? Esigokwa m ozi nna ziri m, onye nwere ntị ya nọrọ. Ezichukwu atewo m ozi ọma nke isiri m. Ezigbo nna m atewo m ozi ọma nke isiri m.